ihe na ụwa ekwe mmeta enu ụwa ekweghị mmeta. Kedu ihe emerụ ndị mmadụ? Kedu ihe anyị merụ ndị mmadụ? No wonder Gozie Okeke ji wee sị na Delilah ji agụba bịa. O jikwa agụba. And achọpụtago m na Delilah abụọ dị ụmụ nwaanyị zebụ sọsọ Delilah. Delilah karị na ụmụ nwoke. Ụmụ nwoke karị na Delilah. Ihe mmadụ na-achọ bụ otu ọ ga-esi wee frame mmadụ ibie up. Ha ọ ga-esi frame mmadụ ibie up. E wee nye opportunity o wete ka o frame mmadụ ibie up. Sere. Kọrọ. Ihe ga-ajụ onwe gị, how many of these things a na-akọ kedu nke bụ eziokwu n'ime ya? Now gee ntị. Ị mana the day our big daddy na-anọta, anyị na-eje na airport. Anọ m n'ụzọ, go slow carry. Crowd was massive. Somebody fetuo m. She's a lady sha. Sem ka ọ banyere m because I wind him down. Nsi ya na mamara kwa onye ọ bụ. Ọ sị nso na mama help onye mamara. Nsi ya ọ help nke a ga-help chakịta adaba na nsogbu. I remember that I used that statement. Even this person now for the video kita, ọ ga-ama na such statement na-eme kimi and ọ ga-confirm ya. Nsi ya bata moto. As we was going, ọ sị m so na ọ bụrụ onye mma na mama help ya. Nsi ya na ịma na ihe karịrị n'ụwa na-ekwe ka ụwa dịzi na onye ọbụla nidere na-adị careful. And the way my body si wee mee m oge ọ sị m ka help ka ọ banyere m moto. Getting to gate, ọ sị m akwụ n'ụgwọ na ọ bụ staff na airport. I passed through the gate. Wee rutezie na airport ka anyị na-aba n'ime. Ngwa ya sị, I would like to know you. Let me be your friend now. Anyị esi otu akwụsie ya. She stopped down. I nọkọta, anyị na-eche our big daddy. Nsi one of my friend, anụtakwa anụ nwaanyị tata na airport. Nekwenu na anụtakwa nwaanyị na njakịrị. Na-ehepụkwa m somebody ọ bụrụ na ọ bụ staff na airport ebe a. Man, the reason why I want to make her a friend is that I am looking for another pattern and another ways of content. So there is something I'm planning inside my heart that is personal to me. Immediately no have not staff na airport and see okay that if it in na one or two things into ibido mewe online. Kama na money agewa agreement. So after sharing the number, we was waiting for our big daddy. Crowd or carry na airport and our big daddy ka land ya. Otere aka nwoke mmadụ tụọ ka ọnwa. Ka nwoke mmadụ tụ crowd na-eti. There was a massive voice here and there. And na akwatu di mamu wanani. Chance adero. Onye ka afkwa ni iru ya. Chance adero. Afkwa ni iru gikwan. After all said and done, nwoke mmadụ moto ti ike he lost. Manager akwara fati ike buru nwoke mmadụ na-eje. Nwoke mmadụ amam na-ewego onye tụpụrụ okwu. Nke a na-ezokpuzi Fada Mbaka ezokpu n'ime moto. Na ọ dịka ọ dịchara alright. Amam na nwoke mmadụ na dịtị mfebaye ya na ntị. Nwoke mmadụ wee sisi chọrọ ya moto wee open roof ka ọ fụta. That was how our daddy came out on open roof vehicle. That is how Reverend Father Ejike Mbaka came out on open roof vehicle. Ọ dịka egwu ka amụ. He said that on the altar. Mbọsị Harvest and Bazaar. Said that na n'ihe ọjọọ ha na-atụ anya. Ihe ọjọọ ha na-atụ anya ka o mee. Ihe ọjọọ ha na-atụ anya. Ihe ọjọọ ha na-atụ anya ka o mee. Oh, chi anya agaghị ekwe. Chi anya agaghị ekwe ka o menu. Chi anya agaghị ekwe. Chi anya agaghị ekwe ka o mee. Mana some people chọ Fada Mbaka na anọta ọ na-eje one side asị na always stroke case Holy Ghost fire asịkwa na anya na-egbu ya asịkwa na ịma na ọ darụzuru ogbi na ọ dị ekwukwa ụfọdụ asị ka anyị ma na ọ ga-emechitu ọnụ ya mgbe ọbụla ọ na-enye ndị mmadụ nsogbu ọsọsọ ya furu okwu kwuo mana ọ dịrọ ka ha si chee uche mmadụ abụghị uche Chukwu. Now the lady I met on the airport, I called her. I needed to have a talk and a chat with her. Now she gave me venue. She gave me venue at Ntachi Olsa. Nkedi na Tintas Corner. Old Airport Road. She came there. We sat together. After talking, we shared our experience together. After talking, I asked her what she would take.
She took whatever she wants to take. I later went and dropped her off at the airport. Jebelu women. We started chatting. The next morning, she called me. She said, no, not a girl. She said, fine and good. How was work? I pass here. Can you see pass here? I said, na nga na WhatsApp na ewu yo choka mmeri na ma ga mmeri. Say, amma mmeru gi ihe ma afuru anya. Na emepezi WhatsApp na afọ agba shoe na mbọ. Agba shoe na mbọ. Nwata sendere m no ihe ọ chọ ka ngo yi ya. No ihe ọ chọ ka ngo yi ya. Biko na nga ego ya na oni di ka ngo ya na na-eme as promo, na na-eme as Black Friday. Nsi ato mana expensive in this now. Let's be looking forward. If I see the money, I will give you. But I'm not promising anything now. See me okay. She keep on calling me, disturbing me until nkusuo atawani. Say, what do you mean? Keka muna gesi basi ankate a day. Ibido bill one say on what waiting happen. Ibido that she took my photo and showed somebody kuche hoku. Ku say that the person said no mam ne. Say ato. Nke ọbụla ichi ime mee nke ọbụla edega mma ichi ime aka ka onye mma ya hi n'isi. So are we good to go? Or say yes, we are good to go, but na ngo ego dia shoe on agwa m. Mana omaro na brain man jam brain lady, the lesser brain we bow. Mgbaro we mu nkete na ejekwe ka nsi eje na eme ihe nka nsi eme. Oruzie mbosi oyekwe mu na belkwa m shoe yekwe m date and deadline or shoe agafe oge ji ota nekwe na ndị aga akwụshi promo na ijezi gi n'ime afia and ihe no gote wuru on her own even the promo time ọ chọ ka ọ bụ mụ agonyeri ya nsi ya to mana nsogbu adịrọ kwa akpa ararụ n'ute mụ amago na mụ amango ya shoe ahụ. I have to be honest. Amara m no Delilah. Amam na ewe too many Delilahs ya na ya na work. Amam na ndị oje jụọ ese m bụ ndị na-achọ ọdịda m right from the day on. Ha na-achọ ụzọ ha ga-esi wee mechie obere ihe a na-eme na Facebook. Akwa ifuru ifu na afụta online now. Ewe ndị ọ na-ekpo, ewe ndị ọ na-ewe ezigbo iwe, ewe ndị na-asị ka ha kwụsị ya. N'okwu go we n'okwu. My people that are trying to bribe me, I refuse to be bribed because I've told myself I am not here to catch crews. I am not here for content. I am here to start fighting against one or two things I have discovered. Name na the body of Christ and the ordinary places. Na de Roma. The way people are trying to weigh me down, I don't even know. I thought that I was careful. Without knowing that the lady that is asking me money apase, Bianan touching ngoye man reboot drop war. No, she was the serious and the easiest avenue to use to dent and to destroy my image. Now there was a story that was going on my behalf, at my absent, I don't even know. The letter as impossible na na-ekwu okwu gị ebe a na-ekwu okwu a na-ekwu jọ gị ebe a ya wekwu onye like gị ga-ekwuchiteru gị ana m eke n'ofu oyi nwoke. See, no, I will call him, let me hear from him. I know this man, he's a man of integrity. He cannot do this kind of thing. No, I suspect a foul play. Mana ọkwa onye na-achị kwatumo onwe ihe mmeri ya ọ da arụ ọrụ midia anọchiri m ya ụzọ ewere ihe nsinugori ya ewere ka nsi mejọ ya bụ ihe na-achị kwatum na-akarị room everywhere. Ọgwa onye nke ọ gwara agwa si na ọ si onye ahụ jụọ m onye ahụ ji jụ m ya onye nke ahụ na owu ya adịghị awe mana ọ kwere agwa m ọ gbara m nkịtị mma agbara onwe m nkịtị. Chinedum afa m bụ Chimaobi Ifeanyi Chukwu dịka afụwago m anya before na m na-emefe ihe ndị asị n'ọnụ maka m ife ihe ndị aka ukwu n'ọnụ maka m. I later learned that na nwata nwaanyị nwanne m butere n'ụzọ ka a na-eji izute daji anyị na airport maybe bụ oyi nwaanyị n'ime ha oyi ha nwaanyị ka m prosotap ka ha pesi na oyi ya nwaanyị oyi ha nwaanyị ha maka ha si eje ha maka ha si akpa. Immediately the girl discovered that achọrọ m na mama yi ego shoe ahụ, she cut off from me. And the reason why God do women they hadn't because they went too soft hearts. Do you know the reason why God do what you mean? Because that lady was a Delilah. She was working with too much Delilah. And they want to pull me down by all means. Actually, you have a from Sia. Oh, wait,
okpe kpasị tụfịa akwụ ya ọkwa a na-ekwu na ihe ọ na-abịa na-eme na social media na-amasị ka ọ na-eme na o jiri obi ya eme ya na onye abụ na amaghị ya. Ọ dịka ụfọdụ ife ebe ụlọma na-agụ egwu ụfọdụ a na-asị na ọ gwọtara ọgwụ na ịmakwa ọgwụ ụlọma gwọta mbọsị ọ ga-efe ede isi ha na ọ ga-efe ede ụlọma bata steji ụlọma pịarị ebe niile isi ha na ọ gwọrọ ọgwụ ọ bata steji ọ pịasa ebe niile. That is greatness, that is grace, that is gift. You cannot stop it. Ịma nkwụsịwu ya anọchiri ngị ụzọ asị nga ewe na social media handle asị nga abịa na kwuo ka nsi ekwu ọ bụ na iwe the gift na iwe the courage iwe the boldness that the spirit is pushing you, you come out and start fame. Don't come and destroy me or try to destroy my image or try to tarnish my image because you want my downfall. Ọ dị gị na ọ ga-eru one day chukwu esi n'ihe na-eme chetemu. Hey, biko nu so nu mu kene Chineke because ndị Delilah efo ọkwa ifo Delilah echebu m na ọsọsọ na nwaanyị ka ewe Delilah ka nkụrụ ụmụ nwoke and ewero ndị ka ụmụ nwoke kịta wanye ụfụ ị na-erikwe na-aṅụ mara onwe gị. Onye trying blackmail my image pụrụ m down ewere ihe nsinigoro ewere ihe mmeri ya. Even the day of my birthday ọ bịa nọnyelu m emerekwa m invite mana ọ bịa nọnyelu m. I thought that he was a brother without knowing that he was looking to a way to bring my downfall, to assassinate my image, to tarnish my image, all in the name that they are trying to egbanye m ka ọkụ na social media. Na ọ dị ka ka nga erite ihe echi, na ọ dị ka ka nga awọ mmadụ through it echi, na ọ dị ka go ruo one day somebody will come you up say I like him ihe na-eme, I want to sponsor you, I want you to go far. Oh, mana ewe nche gwa ga-ekpere anyị na-ekpere ndị ọjọọ niile ọkwa ifo anyanwụ akpụ m ya ọkwa ifo this remaining few days for ka 2025 ga anyanwụ ga-anụ onu m, ọnwa ga-anụ onu m, kpakpando ga-anụ onu m, ikirigi ga-anụ onu m. Onye ọbụla na-ekwuta afa m na-ewere ihe mmeri ya, onye ọbụla na-eji ije ka m wee daa, onye ọbụla na-achọ ka o mebie afa m n'ụdị na ụdị ọbụla ka e wee siwa na ọkwa ekwu n'ihe ọ na-eme na-ewe ihe na if they are paying you for you to bring me down because I stood on the truth, if you are pretending to be an adorer, but you are an anti-adorer, you know, so you na be able to be information, you know this year out. Which I'm thinking I had other ministries. Say, why did this guy and me work with my page, Kita? Because they have been reporting my page. Because they are trying to stop me. So I use this guy na ya ọ na-ekwuka mgbe ọbụla ọ chapụta na social media ihe ọbụla ọ fụrụ okwuo ejimonu unu asịmu na-ekwuna. Why are you people so devilish? Kedu ka ekwesịrị kpọchi unu obi? Mana ekpere m ụtụtụ ihe n'abalị bụ na onye ọbụla dị etinye aka n'ihe na-achọ ime m, onye ọbụla chọọ ka m daa aja ada nke ya bụ na ọ ga-eji onu ọ ga-asụ isi na nsuji onu maka aka m dị ọcha. Ewere onye mmejọ ị na-arụkwa ọrụ ọjọọ ị na-arụ ihe eji maa gị bụ iseti ndị mmadụ ọpụ ịma ha na ọga na-ege ntị ịchọ ha na iweta gị chọọ ofe agba asị tụọ ịtụ ha na-asị ahụ iweta mmụọ ọga ewewe iwe ewe ndị ọga ndị ọbụla bụ ndị nnukwu ọga wee nnukwu ego ihe ha ji aga bụ information. The truth of the matter, are you giving the orgas the right information or are you framing people up, destroying the relationship they have with people in order for you to gain ground, neighbor organo? Let me tell you, very soon, ije da nnukwu ada, ị ga-ada nke ị ga-ada, ebuga go n'ọgwụ a ga-asị na amara ihe na-eme gị. Ọ bụkwa ka ọ ha m n'ọnụ. Daalụ.